alụ ashịnwala bịa ebe ọpịọkọ amakịrị nwa igbo echi akọwa ṅụ ibe anya chinwe gọzie ṅụ iwu nwoke iwu nwaanyị shianụ vidio nụ ka o rute onye ọ na-agwa n'ihi na okwu niile nwere onye nwere onye a na-agwa chinwe gọzie ṅụ ọfụma ga-eso mba na ịhụ gaghị ụzọ isi anya ọcha n'okpuru ṅụ ụwa emepeela anya a lot of things emene ndị mmadụ amara ihe enwezighị onye wee enwezighị onye wu mugo ọ gara aka ahụ na gị nweta mugo onye ahụ ikpega mugo bifo ị na-akọ anya kpum ya edo anya na ọ gụnwa mugo bifo gị tepelie ịga dig ego odo ahụ ịga ka ohe ahụ nụnụ ifiliri na ọ ka ịga ga-eme mara ka ịga lerukwa anya adịghị okwu ha onye wee ọ gara aka ahụ gị hụ nwata nwaanyị kpara ego ji ego bu nkụ ya nwere brain ọkụkọ dịka ụmụ nwoke na-akpọ ụmụ nwaanyị na ụmụ nwaanyị na ha nwere brain ọkụkọ lerukwa anya ọ gara aka ahụ gị hụ nwata nwaanyị nwere brain ọkụkọ ihe nwere hụ na brain mbe or brain buffalo these two animals ka m gwa ụmụ nwaanyị nwere otu ha na-eshi behave nwaanyị nwere brain mbe gị na-aghọ ya na-aghọ shinụ isi ebe ekọ ya esi ebe ekolite ọ na-abụ aghọ mbekwu ị nwere interest ya onwe enwe priority ya nwe mission ya onwe nwere nwa plan ụnụ na-plọt ịplọtụrụ gị aka na ya plọtụrụ gị aka ịkpa gị na-egwu mmiri ya na-ahụ egburugbu azụ anya ya mmanwa n'ime mmiri towa gị chụwa mgbe ị na-ama na mkpọkpọrọ m lee ya eselitele ọ pụtara gị na-achụgburu ihe etu ụzọ dị iche iche iji eri ya ọrụ ya onwe ya chekwa n'ịṅụ na-achọkwa n'ụzọ dị iche iche ọ ga-eji jụṅụ na ọkụkọ ahụ echi na ọ ya nwaji ụmụ ya nne ọkụkọ ahụ eji na ọ ya nwachi ụmụ ya isi ebe ya esi ebe ụnụ abụọ na-eri ọnwụọ na ewu ọrụghara ma ịgha ọrụghara ta nghata m ka ị ga mee ya rehue ya ka ị ga-erie ya n'ọnwa ịkpatara ego ya onwe ya chekwa n'ịṅụ bifo gị iti isi ya na-ele anya n'ihu ihe ọ na-agụ n'ekpetekpe ihu godiga anyị mara na ahụ ihe ndị ka ewu mbe then ndị ka nwere brain buffalo wụ ị ga-eri ha ọrụ mana once iriri ha amata na irigo ha na ịtala ha ete nkọgba iriri ha nye ha change the next move ha ga-emewu ha etu onye ga-akpọ ha aga ebe a ga-aga nwee revenge memi na aṅa ha ga-ahụkwa ihe ahụ red light ha ga-ekpe ha mee ignore because gịnị ha ma how to imemi na aṅụ ma ọ bụrụ na gị taa ha ebe ọ fụrụ ha ụfụ ndị ka na-akpọ ha brain buffalo brain ha na-ebu ibu very big ha hụ red light flag enweghị ha kpere ha believe na ihe ha ga-emenụ ma ọ bụrụ na ị pụọ from ihe utu na-ekwu now gị so na ịwụ nwoke gị hụ nwaanyị Chineke mere by opportunity ya eme accept nwaanyị abịa wụrụ aka na-akpata ego enweghị ihe olu zuru ọ dị oke omega ọfụma ọ dị mariable gị nụgadle gị eso mba na ọ ka iri kpo ka irie ya ọrụ hello the next video ka akọwa ihe m na-ekwu ngelugbu ọfụma ọ dị entertaining in fact ihe a na-akpọ ndị kpo ebele hụrụ ndị kpo atụrụ the next video ka akọwa kele ọfụma Chinwe gọzie ṅụ nara aka ngọzi ṅụ Chinwe gọzie ṅụ iwu nwoke iwu nwaanyị gị tọọ nọ ngọzi ṅụ to game ebe a na-agbakọ nkosa abụọ gị iwe nne gị ga-abụchacha ihe Chinwe nyere gị ibochachacha ibezụta erugharị aṅmanya zụ Chinwe gọzie ṅụ nara aka ngọzi ṅụ amakịrị nwa igbo echi aṅmawaṅụ ibe anya nwa aṅụ mapụ nkaka koko na mkpara anya ga-abụ onye chi egoziri nara ngọzi ahụ chi egoziri ya mana gị mee ya tọọ nọọ ya tu atụrụ gbaka nyụrịrị nga ọ na-edoro ị ga-ebuzo ụtọ mgbe ị ga-atọ ọnụ bere na ga-elo gị bịa ghọta na onye ị na-eme ihe ma ihe ị na-eme na ọ nọ abụọ in fact na ọ na-abụọ nọ n'otu ọrụ gị bịasị ka ịdịsị serious ọ dịla late